Ọ sị m na ebe fabi kịta na landlord si ya na ọ ga-akwapụ na nwa ya n'obodo oyibo na-anatazi Naija. And they know that apartment, a particular one of Fabuni go pick out of the whole apartment. So no gap kafa renovate anya. Makani agbagale ba si ka chobe ego ka akwụkwọ ka ya sa mkpilisi. Mana landlord achọsi we kuku ihe okuku na we. Ya we say no ga-enye time. O say enya ga-enye from now till December. Osimu na ife aji we kọbalụ m akụkọ na mbụ na ya nọ Lagos. N'ebe a na-alụ ọlụ na ya da alụzi. Na ya da ekwuzi okwu nsogbu ya na-enwe ma ya mụsị nwa wichi ya na idele one more opere. Mana ya da ekwu maka ya. Ya da ekwu maka ya. Ọ sị m na ya da hard working. It's not like na ya da alụ ọlụ. Na ya da hard working. Na ọlụ ya lụgo n'ụwa. Na ya lụgo na bank yo. Na ya lụgo na school as a counselor. Na ya lụgo ọlụlụ ọnya online. Na ife ọbụla a na-alụ alụ bụ ọlụ. Ya na-alụ ya just to make money. Wee nwee ike ụgwọ akwụkwọ ụmụ ya, nye ụmụ ya nri na ife ya nọ na ya. Ọ sị m biko ka ihe ndị fans m na ife a ji wee kpọba m nke ikpeazụ kịta bụ biko. Ọ bụrụ na o nwere onye nọ Lagos nwere ike inye ọlụ ọbụla. Ọlụ ọbụla. Ya like ọlụ ọbụla. Na sosi ife nwere ike imenwu bụ ibu maid. Maka na ụmụaka na-ese enu nwanyakpo. No maid ka a na-alụ already n'isi fa. Chekie na ụmụaka na-ese ahapụla ofu onye. N'ihe ọzọ bụ na ịchọ ka alụọ na ya ga-alụ ya na ya kwuo kịta ebe a jere akwụkwọ na Madonna University. Afi ya tago ọlụ ọbụla ijelie na ya ga-alụ ọlụ ọbụla ga-enye ya ego. Between now wee luo December ya ga-apụ ka a chọba n'ebe ya na ụmụ ya ga-eje. Because ọ bụ na enwetara ọlụ from now wee luo December. No na street ka a ga-enweta ya na ụmụ ya again. Wine ya na-anụ di. Wine ya na-anụ di o. Na ife di na-eme bụ ọkpọ ọfa okwuo ihe ọ chọrọ ịgwa ha o jewelu. Maka na ofu nwa ya nwere phone na ihe ọ na-emezi bụ dahati nwa ya ka ọ na-akpọ. Ọ ya akpọsị nyanwa. Oge ntị ọgbanaga. Oge ntị ọgbanaga. Ewo kedu ụdị ihe dị otu a? Nwa ejubia wee sị ya ke part Lagos ebe ibi. Ọ ga-abụ nwa onye chi nyere gị aka ka ọ gbalụ side ọ ga-esi wee nyelụ gị nyaba aka. O wee sị m biko na ya nọ Lagos na ya bụ n'Iketu. Ọ bụ Iketu ka a na-akpọ ya. Na ya bi na side Ikotu. Ịbụ nne na etu ya na-akọla anyị ihe a kịta na dọkịta sị na ya nwee BP. Na BP afọ na o megide gị maka na ya furu ego ọgwụ. Ịmago nke ọbụla anya ego nya kpachatara ịsaida na ofu nwatakịrị na isi na awụ ya ọ na a ga-akwụ ụgwọ ụlọ ọ na a ga-edi nri na ọ na kịta achị iso imegide banyekwa onye na ọsịnọ kidney ka ọsịnọ liver. Ọ sị m na ha furu ya na ụdị ụwa nya pụtara ife a na ya mara ụdị ụwa ọwụ. Ọ bụrụ na o nwere onye ga-enye ọlụ onye ọbụla ụdị ọlụ ọbụla sọrọ anya bụrụ na ya ga-alụ ọlụ ọbụla ga-enye ya ego. Maka na kịta na o nwere ife a na-alụ. Na o nwere ife a na-alụ kịta na ya nwere 10,000 na akaụntụ ya kịta onye kpọ ụmụ na-ese. Biko ife nna-achọ ya ọnụ. Biko nụ. Ọ bụ na onwe onye nọ Lagos ma side a na-ekwu kịta. Ọ bụ na o nwere ọlụ ọbụla enwere. Ọlụ ọbụla ka enye dịsị ụmụ a. Biko nụ. Maka echeta m maka daga alụ nkọ maka ya. O nwere ndị gbatala ọsọ enyemaka nwere ọlụ. Ịghọtago. Biko nụ. Biko. Ọlụ ọbụla ọ sị na ya ga-alụ. Just ọlụ. N'ọnya ka ya ji wee kọbala m ihe a. Chai! Nna ihe a na-akpọ marriage. Ihe a na-akpọ marriage. O siri ike o. O siri ike. Ọ bụrụ na ị chọrọ inyere this girl aka. Nọmba m dị na peji m o. Iklikie on WhatsApp. I drop ọlụ m voice note. Biko. Just contact me. Ka nye gị nọmba ya ka gị na ya na-abụ wee kwube. Biko ọkwanụ nne chi ụmụ na-esebe ha.
a sị na ọkụkọ chi ụmụ amara ọsọ agba ndị n'ike agwụgwụ ndị befa fa ji enye aka mgbe nwanne nwoke ji wee tibie ife. Unu afụgo ka o si wee dụrụ na ha apagide gị ike kwụrụ ọtọ gwụ ha ụgwọ akwụkwọ niile akwụrụ n'isi ọkwa na onye nọ n'ebe ọ nọ ebe onye anọrọ a na-agụ ya mana ifu ebe ndị mmadụ na-akọsịalụ gị ife dị na ya amachi ụwa George ọdụka ụwa atọka chei nke kpọrọ onwe ya die wee fechalụ feche na Abuja wee na-amịgharị ebe ọbụla a sị na afụrụ ya tata echi niile ama mfụzi ya a sị na aka n'ogori a nara ewe obele onye mgbe ụfọdụ ndị ọ na-ewe bụ onye ifolo chekwena mmadụ ka ọ bụ ya na-ama na ngwugwu nke ya bụ atọbi ya atọba ada atọsi ya atọsi. Chekienụ gwa anyị filo na kọment sekshọn maka na ọ ga-enyelụ nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwazịalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.